NwanyiAwka. After what? Oh, after no. Onye nwanyi no here again. Oh, did you be here? Ah, Matu. Oh, gị na-anụ NwanyiAwka. Nwunye gị na complain since na da alalụ n'ụlọ. For the past 2 weeks na ọ sị da alalụ n'ụlọ. Ọ ga nyere asị akpọrọ kene di gị abịa ka mfịa. Nwoke ọ gị na-emezila etu a. Fada, kile kama shola kwa n'ụlọ. Kile kama shola kwa n'ụlọ. Nwanyi abajọ nwanyi. Onye abajọ nwanyi. Ngode negode. Kiri akomadu na yini ma house. Ngode akomadu na yini ma house. Adro maka nwanyi na adu. Ono ma adro ka nwanyi na. Dezo mi beji nwanyi me. Oge mma ona kiche yi. Oge mma ona kiche yi. Mgbanna bo taka na gwara Chineke. Okay. Ana mogo Chineke gwa. Akwa na-ese ka Ọ bụla akwa gwa ya ka ọ na-adịrị m size. Afọ nke ndịrịma. Dịrị m size n'ụlọ m. Ị na-eyiri m pụtarị. Dịrị m size ma house. Na-eyiri m pụtarị. Ihe na-egwo m iwu na onye nke m echikwe ka emere nwa na dedewe. Ọ na-ada maka 2 minutes 2 seconds. Onye nwoke shadi. Jesus. Ime wa nwoke. Ka ezi nke 2 minutes Matu. Ihe na-ekwu ọnụ ga na-akpakpakpakpa. Ma mmetụ ya aka n'abalị. Mmetụ na aka ka mme ihe nwoke kwụsị na-eme. Ọ na-eti igwe mo. Ike wu. Mba no NwanyiAwka imeterie. Ọ bụ ma nke imeterie. Oya ka na-agwa m nwaanyị unu malụ oge a na-achụ na relationship ụmụ akwụ na-eyi oge adị na-abịala unu chari continue maintain kwa na-eyi nụ akwa ọ bụrụ oyi na-eyi ọnwụrịcha akwa oge a na-achụ ga-achụ ịnụzie di ịnwụla ofu nwa ibe ịmawa ọgọdọ ịkwụsị na dị ntizin dị gị fụgọ ụtọ ụtọ n'anya ịgụ agụ oge eme dịgị ọma na-enu ụmụ nwaanyị ọkpara ọfụ anya kịta ịnọrụkwa ụmụ nwaanyị kịta ala ligidigo ịnọrụ ịmụchi anyị lalụ ụla ala ligidigi so ịmara ụmụ akwa ị na-eyi oge a ị na-eto agba ọbịa oge a na-achụ gị achụ continue na-eyi ọ bụrụ ịmụ ọnwụ hapụ onwe gị isi na ịmụ nwa ị na-ebreastfeed nwa ya ze maintain onwe gị asụ nwaanyị ịmụgodị nwa omi nile anything afọ eyi ọ be dị gị ka ị nọ ị na-eyiri nwoke ọzọ akwa n'ime rum ka ị na-eyi then gị na di gị na-eme mmekọta nwoke na nwaanyị nke ukwu ị na-eti egbo mba na o nwekwu ụmụ nwaanyị kịta si etie ị na-etile oh my god nọkọta ịlacha anya olu